Why go ye, why go ye, why go ye, when why go ye, why go ye again? Chief. What is that? Adak. Chief. Oh, Adak, couldn't hear. Hey! You're talking with the drug. Hey! Anybody? Get Elize Makwagi. Hey, I want to do Kwama, Chineka population. Umazi, honey. Njori gebe ka nwanne di m ka nle magana te 1000 naira ka nwere ya chauffeur achi no o elibedi eli wala baniala hey elie ya gi buru efere makpu ahia kwene eja so mwa ya onye obula agbashi mbu ike owudi me gi no na ya diche nwoke esi nwoke na ewete gi wo baniala digo we ezigbo mmadụ ogwule ya ihe m like mgbe digori ndụ m ga-apụta nga na aṅụ kaka bịa zido one shot ya ziga m two shot ari ka o ziga m eshie m nwecha ala nwete nwunye m ihe m kara esha sa nwoke ka wo hey oh so kai ngula ihe digo zegara mgbe ọrị ndụ elesha elesha ga-elie hey enwekwara ike ịnọ na mochari agba otu ote maka ụmụnne niile nwere ka isi nọ n'isi ya wụ kai azigba ego anọdụ ihe awụ ego m chọrọ iji aga atọ ụtọ onye nwụrụ anwụ ka enyegoro ndị dị ndụ ha rie ma afọ onye nwụrụ anwụ jide ke gị jide 2000 na economy dị tụkwasakwu maka ụmụazị weta biko ụtọ m ga-atụ mmadụ ozu abụọ nwụrụ mgbe emechagbuo eyibedechi a ga-elie biko kwe ha gba mbọ ha na-egwu ala lie ya n'ihi ha dọgara na mochari fọ Chifinye me gidashiri me ego. Jide ma na-eji enukwa. Ọ ga-adịrị gị na mma. Ise. Onye ọbụla na-achụ gị n'ụwa. Oge eji ala zere mmiri. Ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ n'ehihie n'abalị. Onye ọbụla ma ọ na village gị ma ọ na village m ma ebe a ibi na-achụ gị. Hey, chief, onye a ga-eji ala mee gịnị? Ngwa mata ozole gị na-agbadị ka akwa mkpara m. Isi ebe gị fefe ebe ekewo ga-eji ala zere mmiri. Ele ihe gbasara ala gbasa onye na-achụ m asị ngị na-enwe ndị na-achụ m onye ọbụla na-achụ m hapụrụ m ọgụ nwoke ma akwụkwọ nsọ sị the battle is not the battle is battle to me ana asị m ọ ga-eji ala zere mmiri ọwa asị ngị kpere m ekpere onye ọbụla na-achụ m ga-eji ala eze mmiri onye ọbụla ele ihe m na ya ji hapụgara m the battle is to me to battle to me ọwụ ihe akwụkwọ nsọ ekpere ka m na-ekpere gị na ebe ụlọ ikpe na-ekpere ebe ka eji gị nwụrụ anwụ ya ube m ka ị ga-aga ikpere ekpere onye na-akọ maka 2000 ka ị ga-aga ikpefusi ekpere nwaanyị si nga apụọ m biko gịnị na-ese ka ihe ọ Father, good evening. Ịma na di m nwụrụ anwụ na mochụarị. Ji ekowe ekwe. And kemgbe o shi nwụọ agụrụ chọrọ igugbu mụ na nwa. Nsi ebe a sị ka m gaa nata nwanne di m 1000 ka m were ya shiere ha ofe achị. Nhụze chief n'ụzọ kelewe ya. Onye gbasara di m wee kọwara ya ihe niile. O wee sị ka ọ dashia m na di m na-enyakpụ ya enyakpụ ịghọtara wee kpewe m ekpere maka na agwara m ya na onye ọbụla na-achị ya ga-eji ala zere mmiri asị onye ga-eji ala eze mmiri otu onye ha n'ime onye jụgaghị ihe ugbu a bikọs ọnwụ na ekpere ahụ wee ezigbo ekpere ndị dị ekpe nke ịhụrụ m ekperele m aga m ekpepụtali onwe m ka iwu pere ya wario dị ga anwụtụ hapụgo ụmụazị na-anawa 1000 ịgaruo nga ahụ bụ ịnwere ike enyere m eji m obiọma nye ọka di ya ka m nyere ego di ya na-azị m ka bọrị ga-eji ala zere mmiri ya wọ problem. Ele otu ndị ga-echi m ga-echi aja ala eze mmiri ọ bụ ya ga-ekpere m ndị ire m ekpere ele otu ọ ga-esi atụ ilu Chineke atụ ilu n'eluigwe okwu Chineke wu mmadụ 2 double edge sọ adị aji atụ ilu abịagara ugba gị tụsa ndị eluigwe ka m kọwara gị ihe iji ala ezere mmiri ihe iwu iji ala ezere mmiri wụ na ndị na-achụ gị ga-anwụ ọnwụ ọ otu ị ga-anwụkwanụ ya bụ ichewara m n'anya n'azụ ọ gwara gị mmadụ nọ ịchụ m mgbe ọbụla mana nrọ ma n'ihe asị m ọgịnịkwa cheregodi o na m ga-eji ala ezere mmiri ma ala ma elu ma katọn nwere ihe na-agada eji eze mmiri God have mercy upon us. Asịkwa osi dị gị n'obi gị ya ahụ m na ya bụ onye ga-eji ala ezere mmiri taa nwesi ike dịrị gị na mmụọ biko pụọra m n'ụzọ ụlọ na-esi gị ala isi onye ga-eji ala eze mmiri
eche m isi ọ bụ ezigbo ekpere ngụgba ọkwa na ngụgba enye testimony na ije alaeze mmiri ọ bụ ihe rego mmanụ ọwụ onye na-achụ m ga-eje alaeze mmiri ele onye chụga m ya ịchụwara m n'anya n'azụ so m ga-eji n'ala eze mmiri izewurela anya n'azụ nna m maka anyị abụọ ka ala a ga-emeghe ala ahụ n'aka mana ga abụọ mara onye ga-eze mmiri n'ime na ọnwụ na ụnụ na ndị ekwugheri okwu ara alụ a sị mmadụ ikpe ịdasịrị mmadụ ego obi ọjọọ gị anọgide akụwụla m akwụkwọ nsọ n'isi ndị ihe adụsụ oge utu ego i nyere mmadụ obi gị aka tọkwa na-eme gwukpọ gị mkpụrụ anya mgbe ọbụla gị buru bụla dashiri ike aga hụje ọ bụrụ na ị na-ekpupụ nwa ndị ote ka a ga-esi ekpupụ gị ihe jide ndụ ịnwụdo ọtọrị mgbe ọla ahụ ọnụ ga-anọcha otu ka nga gbara mkpụrụ dị akwụ n'ime ọrụ ya wa ahụ ọnụ onye ajọ omume ahụ ọnụ ga-enweghị ike iri rio vejitabụl kego nọrọcha otu nọrọ otu ka nga ụmụazị na-ekpu eze ọhụrụ ihe ga-egbu gị anọrọ na nye m biko ihe ọ ga-egbu ọnụ gị ga-egbu gị ihe nye m atụtara mkpu n'ala ihe ga-egbu gị anọrọ n'ọnọrọ ọwa ọnụ gị a ga-egbu kwara na-enwe dị parish mana Jesu Kristi ga-emere gị ebere hapụ maka Virgin Maria ga-enyerịrị gị aka ma ị chọrọ eme ịchọrọ weta mkpana ahụ bịa na ma ewere gbuo m nga ọtọ na-esi aja nsị ọkụ aja nsensị ọkụ ga-egbu gị aja nsensị ọkụ ihe ga-egbu gị onye osi handrọba ị na-ezo anya osome nwaanyị di ya nwụrụ onye na-eme 1000 gafe ganye kukumba tinye kukumba n'ọnụ ọkpụrụ ga asa efere